onye mụrụ nwa wa tegide egwu m nwa bụ achara ugo tegide egwu m ọmụta ogoshi igbo ya ogo ifugo na nwa nwa igbo nwatakịrị makata mma ijugo ogo onye mụrụ nwa wa tegide egwu m nwa bụ achara ugo tegide egwu m ọmụta ogoshi igbo ya ogo ifugo na nwa nwa igbo akụkọ Ugoma nwatakịrị bụ ụwa mgbere nwa bụ n'ụsọ mma nwata tọka ka ọ bụ opete achala Ugoma nwa lechaba chigideloge onu gbajie bọise niile peji ọrụ chigikeloge ejeru m egwu n'ori agụ wee fụ na-agba mma ntiketere ihe egwu aya na-awa ọjọọ mụ ma masịrị nne ya ọ bụ ya bụ dị nne gị nwa dị no prizes ọ bụrụ nwa kpọsa n'erewe bụrụ jet ebo no private pensụl ọkwa gote n'idewe asarịchawa wakwago nwa mere ụbọchị kwụrụ standstill eburu Delilah nwa chọrọ m ịma na ngabụ nwu Samson enyemaka ngwa nwata kwọtọ ka kpọmkwem achọrọzi m aka mgba ọkwasogo nwa ka m chọrọ nwatakịrị makata mma ijugo ogo onye mụrụ nwa wa tegide egwu m nwa bụ achara ugo tegide egwu m ọmụta ogoshi igbo ya ogo ifugo na nwa nwa igbo nwatakịrị makata mma ijugo ogo onye mụrụ nwa wa tegide egwu m nwa bụ achara ugo tegide egwu m ọmụta ogoshi igbo ya ogo ifugo na nwa nwa igbo akụkọ Ugoma nwatakịrị bụ ụwa mgbere nwa bụ n'ụsọ mma nwata tọka ka ọ bụ opete achala Ugoma nwa lechaba chigideloge onu gbajie bọise niile peji ọrụ chigikeloge ọmụma asarụ achara ugo nwanyị ọmụma asarụ achara ugo nwanyị kiribenu n'ọla mma elewu ukwu egwu ewu nwatakịrị makata mma ijugo ogo onye mụrụ nwa wa tegide egwu m nwa bụ achara ugo tegide egwu m ọmụta ogoshi igbo ya ogo ifugo na nwa nwa igbo nwatakịrị makata mma ijugo ogo onye mụrụ nwa wa tegide egwu m nwa bụ achara ugo tegide egwu m ọmụta ogoshi igbo